na-ekwugo osisi okwupụ nke okwuo nke okwupụ nke okwuo nke okwupụ nke okwuo nke a and mmụọ akwa na onye amị na ụga edecide na mmagwa ya okwu because the first one o kwuru ya achọghị m ịgwa ya okwu gbasara Ebuka Obi ọ bịakwa repeat nke o repitiri ikpeazụ a nchekwa ma ebe a nke o biri aka na-eme okwukwe ọzọ so ya ka sị na m na-ekwu n'ụbọchị nke tata ụnụ mana last time ha na o kwuru gbasara Ogechi Okeke and the J Park something happened that o kwuru Ogechi Okeke Njaka and the J Park something happened because abịa m gwacha ya okwu si Reverend na ọ bụrụ otu a ka esi ekwu na ọnwụ na enwe mmadụ na-abụ na-ese okwu ife ile na ị chọrọ ideziri okwu ị ga-eme ịkpọ ha na-abụ nọrọ ideziri okwu. I told him si ọ na-awụ mmadụ na-abụ na-ese okwu ịpụta ịsaịdị ara ofu onye na-ekwuje onye nke ọzọ si ọ bụrụ ka esi eme you are a reverend father. Nkwucha ya ọ dị ka ihe a one woman wasị na ọ na-eme ihe ekpere chat ya m na my phone gwata m ihe ọ gwa m sị m na ọgụ na m chọrọ ikwu okwu na ma na-akpọ fada na fon nsị ya fada gara agwụba Ogechi ụdị okwu ahụ kpọrọ Ogechi na fon aka na-emekwa nwa fada nwa akpọkwa from Enugu si m ebudo na ọ na-anị ihe m na-ekwu na ihe m kwuru amaka mana m nwakwa na onye ahụ fada nsị ya na agwa m ya jokwu ihe ngwada hụ na ọ chọghị idezi mmadụ oru na bụ ogwu ya saidiz n'ofu onye nke a na Ogechi jere sisi anụmanụ tụpụrụsiri ya ọnụ ọya ka ihe a na-ekwu maka Ebuka onye bịa n'ụlọ ụka mere onwe ya testimony ndị blọga na-ekwu eri ka o si wee dị ya a whole father somebody kpọrọ onwe reverend father soro na-agba Ebuka Obi mgba somebody kpọrọ onwe ya reverend father ịma na asịrị na mmagwụ okwu asịrị na mmagwụ because of ihe mi na reverend father onye kpọm na fon kwuru mana igugo m dị your first video mgba nkịtị nchene ọ ka ikwu ka ikwusizi ebe ahụ today nke m gere tata dị ka 4th of 50 video gị fara nwebe joy onwe n'ihe Ebuka Obi mee gị wụ ihe dị njọ gbana Ebuka Obi gwe na onwe ya ogwe ome gị karịa ịpụta ị na-ekwu chọtụ ana m eme na-ele gị na-asị isi na iwu reverend fada amụkara m ka otu a nnọkịta amele rida ị na-ekwu na ka ghara ịnwụ mgbe gị okwuo ka eziokwu tata nwere ike ịwụla asị m na-ekwu ya ọnwụ na ịfaitkwa Ebuka Obi again na-enweghị ọgwụ anyị ga-ebulite ya old videos anyị ga-ebulite ihe na-amara ebe o si wepụta ahụ hapụrụta agaghị ka o zuru gịnị ka unu na Ebuka Obi na-azọ dị gịnị ka unu na Ebuka Obi na-azọ ka m na-ajụ onye na-eme uko ọnwụ na ọ na-eme uko gasị onweghị ọ na-azọ very common man even ịkpọ ya evangelist atasisef ome ka ọnwụ ya ka ị na-agwa uto na evangelist amaghị ahụ o wuru onwe ya si local man ka ihe nna agaghị na-azọ fada nwebe joy last time m chekiri gị achọpụtara m na ị na-eme mgbọrọgwụ akpa agwụgwọ yes afọ na ị na-eme mgbọrọgwụ akpa ọgwụ ị na-egbu ọgwụ ọnwụ nọ ya ọgwụ ihe mara gị fesi ọgwụ and leave Ebuka alone ọ bụ na ife ilie na ọ mgbọrọgwụ na akpọ ọkpọ ihe mara gị kwuchara nna afọ ka ị na-akụzi ndị mmadụ mgbe were nke tie ebe ọ na-agwọ nkata ọnwụ nọ ya mara gị ọ mara mbaka were nke tie n'ụka na-akakwanye ọfụma onwe ha na ya na-enwe okwu nke gị ọnwa gị ịbanye n'ụka ọ dịka dị tii na akara abaghị isi ọ bụrụ ọ na-abaghị isi go achọghị m ịkparị go because I can never ya gwụrụ m ihe arụ na mkparị fada site na ụmụaka m asafụrụ mmasị na Salwan Garden Ọnịcha even ebe a kịta iso ma gị ihe ọgụ na Osens Catholic Church mana mmafụ ihe ị na-eme gwa gị nkịtị this thing is getting too much ka ihe Ebuka mediri gị afụbụra vidio gị nke nya ahụ m gere wụ na isiri ọsọ Ebuka ya nwụọ bilitekwa ọzọ jos ya bịa ụwa ugboro 10 na ọma eru mbaka half na ọ na-agba mbaka Ebuka kpọrọ mbaka afa what is your problem? asị bụ na mmeghe gị ọnụ maka ọnwụ na reverend fada kpọrọ m achọ m ịgba afọ ya kpọrọ m from Enugu mgbe m kwuchara okwu gbasara gị na Ogechi ọnwụ na ọ kpọrọ m that time ọnwụ na mgbe ahụ kpọrọ m ọkwa na ọ na-afụ vidio biko ihe nwe n'iwe because ọ wọchigo na asị ise ekwu m okwu mana dis fada na-ekwufe ọ maka ọ dị mmadụ gị ka ndị pagans ji enwe efe chalenji ndị ụka
Father Webe Joy, all the type of person here, can the pagans see one not challenging the reference, not challenging the pastors. As Leendo Caneme, all the mother again, but in a guap from I will get naked. I say, what job at Ebukanime, and didn't go Keba Agazonoka. Or the way you get no wakita, Kebka, in Mufulua, Gondina, another Gosana, Nabila Garina Bessie. Tell your problem. I wonder, don't worry, men inquire the side. Men inquire, come one bishop which telling Manoa. Don't worry. I will my way keep out. I will my keep out. Men inquire, come on, from come on, bishop put the Manoa. This is getting too much. I must go to the parish. Parish I must go there. Why not see more traffic? It's more traffic, or whatever go here to more traffic. I'm now. I follow going. I want to follow more than 3 years now. Oh, my Canadian woman, he posts when you never 2 comments, 3 comments. How we working? What is your problem? You not just getting more traffic. Ebuka we hear that man. In a full Mataya Sena Bocarono. In a full Mataya Sena Bocaroni, make you take guy good. I got traffic guy in a way. A creature. You want to go near. Man, I give my man and you lie in a favor undo to Mateas. If you need any comment na yema gikita, I can say ride on. Inyeli na comment na nya gondo to Mateas. Obro the kita nya na ekuma ke Ebuka Ghana. If one take abo for the way, you won't go to comment in enwe. In a traffic. It's your own money na ma wo fonye. Money na ma wo fo tan no kete I say can go kurora. Mono ke tese kan de kazeus ndi se kazeus di ko kuro na de kan de ndi kreto di ke so ga de kam onye ga de kam awu onya me no ga take your problem in our priesthood na I swear even mbaka when na se no mbaka ka na go enu go lu mbaka even abel damina na agbo Ebuka no every day enu no lia na nya me sis. Because I reason the girl just when you know fake miracle on your own. How does that concern Ebuka Obi? They go see what's Ebuka Obi. A reference like you ne ya kwacha. Ama mude so get taking ya kudake. Ama mude so get taking ya to me go kumana. Mkucho kuficha vida. He repeat ya ko Ebuka Obi so I put it up your old video. This is getting too much. Respect the priesthood. This one mother chineke poketere. Biara gondoria. Ebuka only go soon aso. Chijekete bana una room AC de. Na AC. Ebuka no kute ko na araho. Ke una that boy na so di na eme na anyoku na do too much na guy. Ogwana onegide Ebuka na mmiri na agbamba. Na ebere di guy agwa. Tacha aho. Abundi ko na erike yu na aso unu jata jiri anya unu ekukura ka unye na unu na mo ebosu ebe me unu obi ade mu mma ine ekubi ya sisi sika ukwe maka fara kporom ana one evangelist one woman wa mama onyo ha check na my WhatsApp na asibe Ebuka na ngapise no nya priest mgbe gị na oge chibene ka unu mere nkwacha go ku ngwara gị. I decided to tell my own because ịgbara ndị fara na I don't like here because of even belong. Right from childhood, master from mass, up to now, I'm still a lady that I can make you look at. So, nah, it's okay. In a woman, I swear to God. In a woman, in a wine, priesthood, Amamo, Echiginia, Madame made the query. Father God, market, made the query, and the Pope, Major and Bishop put the good dance. I'll complain it to you. My complain near Bishop. Come on, go to Benyos. Come on, get a Benyasi. Made the letter, they got the Bishop. That's got talking in this is getting too much. Different doors either for Father Kuru because they know the truth. Because I have a national video. Even all the possible tag for that. Fara Mario Dibia, ndị fara niile ji oji okwu agba izu enwe nke kwuru okwu ị na-ajụ onwe gị na-eme every year by year ị nọ ebe ị nọ because on our ime video nwe na comment iwe na-ewe gị ị na-atụ ebe ihe nwe traffic inwe ego traffic ya mana gị mana ma ndị niile na-asị gị ride on akwa ndị otu Mateas
ọnwụ na ịchọ inwe trafik challenge were Mathias na-akpụ n'iyi everyday ị ga-afụ ka Mathias na-asụ ndị fara niile wu ndị ori ị ga-afụ ya challenge were Mathias ifuru krad na-adị na nke Ebuka anya ọ na-ataji gị anya refrem ị na-awụ anyị n'ala eziokwu ka na-agwa gị ị na-awụ anyị n'ala ị na-awụ priesthood n'ala ọnwụ na ọ na-abụrụ agụ wunye mara gị gaa fesal abụnagụ o nwere ndị ọ magasịrị afụrụ m na ị na-ere ma ọgwụ Igbo ị na-eme ọgwụ Igbo ọ dị ka onye mara gị fesie ya ije gwa bishọp si ya biko na-eme mistake ba ya ichi m ihe a enwe ka esi ga edeleta ị pụọ iwu ahụ na ị ga-awụ fara karịa na ị ga-awụ ebe a nọrọ na fara na-awụ mmadụ n'ala ọnwụ na onye ọzọ kwuru ihe adịbasịkpọtụkwa onye ọbụla wọsị na onye ụka owu a na m onye mma na-eme ọfụma ịnwe nwa akparị ya ịkparịgo m ọsọ ya wụ nọ ka afọ ya ka afọ nke a nwee nke ụlọ ụka onwe ma ndị pastọ niile ịma na-eme ọfụma ma Apostle Suleiman ha che ka nkụ ndị pastọ nwere na-eme ọfụma enwe anwa challenge ya na asị ihe a you have challenged me because ọ ndị na-agbara Chineke ọkọ ọ dị na-ezisa ozi Chineke ọwụzie Ebuka ma Ebuka of all people ịma na kwụba aka ya ọtọ na-emere onwe ya ihe ọ na-emere onwe ya uko ị na-asị na ọ na-asị everyday ọ na-asị ana m etinye ọnụ na pas ụmụ nwaanyị nkụwa pụtara kwuo enu pụta kwuo ya nụ ọ dị ịma ihe na-eme ụfọdụ ndị na-eme apụta a na-ekwu okwu ahapụ sọmpat ha meprich ya bikos of na a na-eme ya ọ bụrụ na ọ na-enwe gị iwe pụta kwuo ka anyị ma ma onwekwe nwaanyị ga-ebulite wuri aka elu ụnụ akpasịkwa m iwe ọnwụ na ihe ahụ Ebuka na-ekwu na-enwe gị iwe pụta kwuo nke gị kwuo na enwe ogo nwaanyị na ebe a m dinagoro kwuo ya n'ụlọ ụka gị what is all this ana m ege niile na-ekwu today stay bịa tatara asịra mmụọ ọjọọ dị Ebuka n'ime ka ụdị mmadụ dị ihe ahụ ogwuo ị na-enye gị ndụmọdụ ị na-achọ trafik ama m na trafik ka ị na-achọ onwe ihe ọzọ mana mgbe ị ya-ama onye mma ime vidio ọzọ gbasara Ebuka ifinye mma gwa gị na ndị mkpọchara gị mma gwazi gị okwu again then osikles wazi ebe niile mkpọchara gị ahụ mma akwụkwọ gị okwu again then focus kene seklet na dị mma gwa all the bloggers ka a hapụsị ị na-eghe gị ọnụ because a na-eghe gị ọnụ enwe ike na-ekwu a na-eghe gị ọnụ ịchọrọ ịdị popular ịchọrọ ịdị popular ọhụrụ by ime ife ọjọọ you are a priest kwadị ndị priest ugwu ọnwụ na-enwe ihe Ebuka mere na-adịghị mma onye ga-agwa ya okwu bishọp not you onye ga-agwa ya okwu bishọp not you ọ bishọp nwere right ikpe Ebuka na fon Ebuka kom ihe kom achọrọ m na gị fụ ị nwee right ya nke nwe na-asị Ebuka nka ịdị ọcha onwe gbasara Ebuka na mmadụ bịa n'ụlọ ụka Ebuka mee testimoni asị tekọsikọsa na Ebuka na ebe nọ na-akọ ka ọ dị nwụrọ priest I will never insult you but iwe na-ewe m I will never insult you but iwe na-ewe m ọ ka gị mma na ịgbara ọgwụ gị lakpuo da n'ime na ịrapụtara onwe gị na disi iwe akwụkwọ eziokwu na agwago ọ ka gị mma na ịgbara ọgwụ gị lakpuo da na ịrapụtara onwe gị n'iru akwụkwọ a ndị reverend ọ bụrụ ọsọ ịgụba ya aga gị ọ bụrụ ọsọ ịgụba ndị kwụsị ịtị ya ọnụ na ihe aga gị a ga-eburu ụzọ gwụọ ndị ọga bido ministry sisi ndị a na-anụ olu ha anụ onwe mmadụ ị na-eme exist only because na ị nọ n'ihu akwụkwọ mbaka na-anụ olu n'ụwa niile kwuru okwu n'ọma ndị nọ na ụfọdụ na-echekwa na mbaka ka afọ na pichọ ịnụrụ olu mbaka ebe ahụ ịnụrụ ihe mbaka kwuru ịnụrụ olu ya Fada Mario Dibia na-ewu n'ụwa niile from Asaba ịnụrụ olu ya Fada Ebube Mmụọ na-ewu ewu ebe niile na-eme ma charity dị na ugboro ka imego charity ịnụrụ olu ya ịnụrụ ka o kwuru okwu maka ama na enweghị aha agwụgwọ Ebuka na wadewudu ụmanụ bịara onwe mere onwe testimony Ebuka ọ ga na ebe niile ichere Ebuka bụrụ mmadụ ka ụfọdụ na-asị nwa ya ojii ịfụ n'ofe eke ọ na-afụ ya ọ bụ Chukwu ọ ga Chineke ziri ya ka ọ ga-afụ nke Chineke kpupere ya ka ọ ga-afụ ịka Ebube Mmụọ ịka this man Fada Magnus Ebere ide wọkụ ịka ya na-ere na Imo steeti na-ere kwana Nnewi ịnụrụ olu ya
Farachi duruo na ewu n'ụwa niile obu ngwongwo ilulu olu ya ka ọsọ gị ka hapụrụ Facebook. Ndị Reverend Father kwesịrị ịnanụ na Facebook ka ọ ka ekwube. Ndị Reverend Father kwesịrị ịnanụ na Facebook a eme ha na taịpụ send ya wepụta onwe gị hapụ masị ị ga na-aga celebrate ụmụ mmadụ. Hapụ masị ị ga-aga celebrate buru fonu n'aka na-akwụgharị na Facebook ka blogger. Are you a blogger? Ọ bụrụ ị chọrọ ịwụ blogger, yipụ akwa ka anyị na-aga ịkọbazi ọnụ as a blogger. Father Nwebe Joy, if you want to be a blogger, go and pull off your veil. Yipụ akwa fara gị ebiazie na Facebook anyị na-aga ịkọbazi ọnụ as a blogger. What is all this? Lee fara ndị niile a na-anụ anụ na Nigeria, onwe onye kwuru okwu sọsọ gị nwa. A ga-aga ole ala ole? Faradan ilega. A ga-aga ole ala ole? Faradan ilega obu ngwongwo. Ke ndị ya agụ hapụ ibe. Ebe a na-eburu fonu Ebuka asịkwa gị Ebuka asị gị. So without Ebuka ma kaza ụka. Ọnwụ no content na iwe na-enwe m n'abalị ahụ because e kwuru nke mbụ I decided to because of Father kpọrọ m if ka nye Father respect with that woman no chat in private sị na anya bụ onye a na ọfara ka ọ then ebe ọ na ọfara ime akwado onwe gị ugwu ya wụrụ m ya arụ na akwụkwọ ya wụrụ m ya arụ na mma akparị unu because ebe m belong I can tell from I can never insult a man of God. Also ya wụrụ ma pastor also ya wụrụ m ụkọchukwu ndị Anglican I can't insult him. Mana ya na-agwa oke ya lenekwe. Fara Nwebe Joy lenekwe ka m gwa gị lenekwe. Ya na-agwa oke ya lenekwe. Onwekwe ihe Ebuka mere gị. Help that man na ndị love ya dị too much. Onwe ihe that man mere gị. Enough is enough. I nwere ike fere gwa Ebuka okwu again. Na ezokwu ihe m agwa gị ma like ya. Ka mmadụ ya resikwa na mba Fada. Riyadu duo nwe God Fara Nwebe Joy. I'm not happy today. Riyadu duo nwe God. Kenye ya sine Ebuka me kenye gina daga ya nazo ifuwa na ka ọ na-ebu moto apụta na-akpagharị n'iro na-eme uko ka ndị ọzọ si eme ifuwa na hotel ifuwa na ka ọ na-aga ata anụ ọkụkọ unu si ata. What is all this? Onye na-arahụ n'okwute 24 hours n'okwute ka ọ na-arahụ ịma pada bụ ibu na ahụ. Fada Nwebe Joy ọrụ na bed ka ị na-arahụ ebe AC dị ịma apa Ebuka bụ na ahụ ka ihe dị ya ke unu na guy na-azụ mene unu amewe hapụ da guy ka o zuru unu ike. Ị na-eme ọgwụ afụgo m na afụrụ m ka ị na-egbu igasị ọgwụ. Ana m afọ ịpụta ị na-akụzi iweta ọgwụ osisi ụkpaka iweta osisi ogirisi ịgwakọ ya ọnụ na ọ na-agwọ nke a fesi eri ma ọnwụ na ka ị chọrọ ị na-agwọ ọnwụ na arọ bụrụ agụ nwara gị isisi akwa gị because ị naghị ekwu okwu ka Reverend Father. I swear ị naghị ekwu okwu ka Reverend Father. Ọnụ nwesị na ndị mere ndị pegasị ji akpụ anyị n'ọnụ. Ọ dị ka mmadụ gị mere ndị pegasị ji akpụ anyị n'ọnụ. Ọ dị ka mmadụ gị mere ka mata ya sị ji akpụ anyị n'ọnụ. Bika elerecha vidio gị ọ na-atọ ha na ndị ụka na-alụso onwe ha ọgụ ha wee na-eme ihe a na-eme. Ị na-achọ trafik. Ị na-achọ trafik. Ya ka Ogechi Okeke Njeka na JPAC ji nwe okwu because ịma na Ogechi na-asọpọtụ Ebuka Obi. Ọ na-enwe gị iwe den ịdị against Ogechi. Onwe ihe ọzọ iji doge Ogechi. Onwe ihe ọzọ iji wekwa against Egochi. Only na ọ na-eso ndị Zion. Isi na JPAC nwa akwụkwọ gị ịkụziri na secondary school and then onye ka iji ga-ekwu okwu ka nna ebe mmadụ na-abụ na-eso okwu ekwughịrị ofu onye onye ka iji ga-ekwu okwu ka nna ajụ gị ọnwụ na arụbụrụ agụ nwara gị fesi arụbụrụ agụ isisi akwa gị de na onwezie mma gwa gị asị blọg agwa gị ya bikọs enwe okwu nna ekipụ ga ma achọ egwu ebe a ka na-enye gị respekt ahụ asị Fada ịjọsị na atịzi gị asị na ude akị ka etere gị enwegasị m ndị priest ngwara gị priest nọ na fon ma ha karị 20 ngwa gị priest nọ na fon ma ha karị 20. What is all this? Enweghị na-eme ihe anyị na-eme. Ọsọ gị nọ na Facebook. Ọsọ gị nọ na Facebook. Ị na-eme mgbe ndị pagan mata ya sị na-akpọ unu n'ọnụ everyday na-asị na ụka wee scam na ndị priest ndị ori ịdị anị ya fesi ene mata ya sị fesi ene mata ya sị fesi ene mata ya sị akwa ihe ka a na-ekwu na anyị na-eme onwe anyị. And I don't blame you. Emere ya Christ onye gwukwara Ebuka Obi emere ya Christ
mana ọ ga-abụ ya wụrụ afọ ya dịrị onye ahụ onye a ga-esi n'aka were nwa mmadụ wee nye akwa ka Ebuka mechie ka ị chọrọ ị na-asị na ị nyere Ebuka some years na nke a ga-eme ya ka o mechie ọgba mmechi kama Ebuka ga-emechi ebe anyị na-agba mụrụ eru 10 ka ọ 20 unu ngwa ga-ebu ụzọ mechi ị na-achọ ka Ebuka mechie ihe Chineke kwuwara chọrọ ọ na-emechi otu ahụ ama m ndị kwugoro okwu fabak na-asị na ihe nyere Ebuka 1 year ma ndị na-ekwu na enyere Ebuka 2 years ma ndị Ebuka okwu o siri ike n'abalị ike Ebuka okwu o siri ike n'abalị ike mere na onwu na ebere ememe expect ka okwu udo okwu asị n'ọnụ gị na-apụta ndị nna anụ udo okwu a n'ọnụ mata ya asị ha ndị na-achalenji ndị mmadụ ha kpụrụ isi ọ dị na-eme expect udo okwu a ha kwudite biko na-achị ara na vidio ha na-arịpọtụ ihe a Ebuka bido vidio arịpọtụ wa vidio nwa ma na-eme spedi awụnụ m adịm enwe efe adịm awụnụ m onye vidio awụnụ m onye live vidio biko shara na vidio a o biko ka a na-arịpọtụ ya ka ihere wee mee ekwensu ọyanụ fada na ife a na-agwa gị ebe a ụfọdụ na-ekwuzi na eburu ọfada achọghị m ikwuwe nye m ofe abak mana ihe ngwa gị wee nụcha vidio sị taa gị fada ka ọfịa ịnụcha vidio a repit sikwa Ebuka asị gị atụrụ gị ị gbakwara anyị na gị ga-anọsi na akwa anyị na gị ga-anọsi na bru apụ a ka anyị na gị ka anyị dị seshọn anyị mazi na ihe na enweghị iwuzi blọga anyị kọbazi ọnụ ọsị blọga ịnụcha vidio ma repit kwe kpọkwa Ebuka asị gị Ebuka atụghị gị ị ma na anyị na gị ga-akọbazi ya ka blọga fada nọ Enugu kpọrọ ma m sọrị na m na-eme vidio ma gị ma na-ama na dis man o mere nke izi mgba nkịtị mee nke ịbụọ ihe ọ na-ekwuzi every moment ọ na-akpọ Ebuka Obi n'ọnụ enwe Ebuka Obi mere ya Ebuka Obi ọta mere ubeji gị only jealousy iburu ụzọ ese na nwoke na-esere gị na ndị Zion buru ụzọ kwuo nke wee repụta ebe ị chọrọ irepụta egegide m ihe ị na-ekwu tata ọ dị nka mfachie ntị m a reverend father like you ndị reverend father na-enwe ugwu ndị reverend father ịma na ọwụrụ ebe ọbụla ka ha na-ata ya ọnụ ihe eji reverend father wee maja anyị o buru ebu na be m imeji amaja anyị right from childhood enweghị ị ga-agwa m na priesthood na amarọ kwanye onwe gị ugwu mmecha vidio from tomorrow mma aga menkwa ka m mara parish ị nọ then I will go and report you ka mma parish ị nọ and I will make sure na mma nyegoro mmiri jụrụ ebe a ka mma parish ị nọ ka mma bishop ị nọ ndị ka m je report gị I will do it. Enough is enough. ọwụ na ịmasị ihe na-eme ịgazuo ike agwa nga ọwụ na ị chọrọ isi anyị wee wụrụ content creator gaa ịbụ akwa ụkọchukwu ịbịazi anyị na gị wụrụ content creator ka ọ ahụ nchọ ịkọgọ na adịgo nchọ na kana man like ibe m ka na-akọ ọnụ ana m respect goro maka okwu na-ekwe ma dute akwa anyị iyi mana anọtụrụ aka n'ọgbọ nna m ose oke mmụọ nọtụ aka n'ọgbọ ụmụ nwaanyị abụọ ya aja oke mmụọ nọtụ aka n'ọgbọ ụmụ nwaanyị abụọ ya aja it's enough. Hapụ Ebuka aka ka ọ hapụ ka o zuoro gị ike nwanne gị ka mmadụ jere na n'ụlọ ụka na ndị gọọma nke wee eziokwu otu a nọ kịta one of my boy like onwe onye nke bịara I think mọmi nke dị mgbe akwa all last 2 weeks one of my boy nke a bụrụ ya wanyara m moto the first person nyara m moto as a driver onye Hausa ka ọ afọ ya Musa ebe ọ nọ ga na olu m ihe ọ nọ kịta Taraba mgbe ọ na-achọ ịpụ ihe ọ na-ọrụ n'ebe 10 to 15 years na ọ pụrụ n'aka m ọ na-achọ ịpụ sị m biko na ọ chọrọ ịba amị na m gọzie ya na agwa before gara man ọ sị na m gọzie na ọ chọrọ ịpụ nsi oke ka ị chọrọ ije mee ọ sị na ọ chọghịzi ịnyara m moto na ọ chọrọ ịga ba amị nsi oke I bless you ọ gabara onwe ya amị I think last 2 weeks ka ọ bịakwute m sị m na ọ graduate after 10 years or 15 years na sekpuru ala
a whole soldier ndị akwa ndị special squad ihe a na-eyi black afọ Musa one of my boy black a na-eyi iji ga ama na onye amị wụ ịyafi ebe de Nigeria amị otu ọ bịakwute m sịgbara asị na ngozi na ọ wụrụ gị onye amị ihe dịra makwa ibigosi aka n'isi not ọ bụrụ dị ọgbọ ndị otu ya ma Ghana soja ndị bezi na Nnewi ha ru 15 ndị adade egwu na-atụ m nsị ele ndị gwa ya o segbula asị m na ọ Musa ntie ọsị na ọkọ bịa kele m nye nwa mmeri ya na sisi bụ na anyị nọrọ na-eme m ihe ọjọọ na-ekpere mmeri ya na kịtọrọ ọwụ soja akwa ndị nna agwa gị ndị ahụ ndị wasị ha gbaa asị a na-achọzi ife ofu onye na Nnewi agba nnụ na ama efefesi ndị ma ndị nnekwu ga-ama ndị nnekwu amị ka ha nwụ mana ihe a na-eyi pure black and black ihe eji ga ama n'ụwa anya amị ka ọ ebe n'aka na ebe ede ya Nigeria soja ebe n'aka ebe ebe edezie ya afọ ya black a na-eyi ihe a na-akpa special squad etirere ya for special otu ha bịa kịta sị m na ọ wụrụ onye amị kwenye dara m wee ike bless ya sị na ya dịrị gị mma ọwụzie na ọ bụrụ onye amị ma ọ na ọ wụ onye amị ka egosi gbasa m mana ka onye a dị shọ na ọ dịrị bikọs a na ndị amị ibe eso wee bịa ka egosi gbasazie ma ọnwụ na m bikwasịrị aka n'isi kpechara ekpesịa nna na thank God na imechara wụrụ amị a ikwu ị chọrọ ịwụ ka ihe jikọsịrị m ọwụzie na ọ pụziri ọwụ na ọ bụrụ onye amị den ka ihe kọsịrị ka ihe mere m involve ebe ahụ unu ji gasị na mmadụ bịara mere onwe ya interview mere onwe ya nyere onwe ya testimony o emecha wụ na asị unu na-asị na Ebuka wụ onye areji isi adịkwa unu mma otu a ka a ga na-eme areji na family unu onye ọbụla fụrụ ihe ọmasị na ihe ọjọọ ihe a gara abịara gị ke ụdị hatred dị ya because ọ na-agba first and then maka ọ na-agba first na the whole world a na-amụ aka gwagodo m onye ị ga-azị wee compare Ebuka adị m ekwu ya ezo ọ na ama m na m gasị friends ndị fọdụ m nwere ebe a ruo 20 mana ụfọdụ ga na-anụ onye na-ekwu na a na-ezo ya ezo Ebuka na-agba first na the whole world a na-ezo ya ezo onye ahụ agwa m ụlọ ihe ụdị onye anja abịa ụwa once in every 100 years once in every 100 years ka ụdị mmadụ Ebuka ji abịa ụwa a na-amụ aka iwe na-enwegide kọ isi na ahụ aja ekere ọrụ eke that guy bukọsi wee bịa mgbe ọ na-ahụ ụfọdụ amụọ na-egbu onwe ka o gburu ama mbọsasị ya nwaanyị amamọ dị ka emere ihe ezinlere ya sị na anyị ga-amụ nwoke ma ndị ọkwuru a ga-amụ ejima ọ na-ahụ mee ihe ụfọdụ sef obi mapụ m nna sị ya Chukwu mekwa ebere ka ihe ghara ka Ebuka si wee kwu mana emechakwa onye a wee testimony bịa sị na ọmụnwa ka igboro ama ịgwa na mma amụ ejima ụdị ihe dị ya ụfọdụ anaghị ekwu ya ekwu ka ọ ghara iwe ekwucha ama mme ma nke onye ahụ na ọ trọst onwe ya ọ pụta ọsị gị na ị ga-abụ ọgaranya ụmụ gị aka na iwe mechakwa ebe ọgaranya without fear ọbịa ọsịnụ lee kamera chede eke ụnụ godo na onye ama emekwa mma udo onye ama onye ga na-egezi ntị ka mma ma onye a ga-abịa ọ bụrụ oge nụkwa na onye ala ndịrị ka ụnụ agụrọ nke akụzayon ka wee wute living testimony nke akụzayon ka m lechara ebe mgbe akụzayon na-ebe akwa mmụọ so na-ebe agwa nsi what a type of miracle ka unu na-eji amago ụnụ achọrọ ijewa before your time ị chọrọ ijewa before your time ekere ọrụ eke ị na-ekpe ekpere ka ịdị ka m ọ dị possible na-ekpe ekpere ka ndị ka ga ọ dị possible onye ụra bịara ụwa nwere ka o ji bịa ụwa hapụrụ na Ebuka nke ya iwe na-enwe m n'abalị ahụ hapụrụ na Ebuka nke ya fara nwebe joy stay clear from Ebuka ama m ihe nji agwa gị ihe a stay clear from Ebuka Obi rụọ ọrụ nke gị sisi iji fụ Ebuka ịfụana ka ọ na-ekwu maka mmadụ sisi iji mmadụ Ebuka ọgbọghọ anaghị afa ka ị na-agba nwa mmadụ afa just ka ịkọta afa ya tagiara m this very man Reverend Father ana m respect ndị Reverend Fathers too much ma respect nke gị na-achọ ewu ya aja emena m meje report m ede letter from tomorrow na ka m gwa my manager odechara letter I will send it to your parish if at all ị nọ na parish bishop ọwụ na ị nọ and ọsọ ya wụrụ nọ nke DSC this thing nke a na-echi ndị a na-anọ under parish priest ndị a na-anọ under church na-agawara nwa ihe ma ọsọ ya wụ nọ ya ka ị nọ unu nwere bishop nke unu kuchi beziri na Abuja ọsọ ya wụ nọ ya ka ị nọ mbe send letter to Abuja and report them to you. This is getting too much. Ke ụdị ihe dị ya mmechi headline m wee dee ndecha ya they must respond. I'm telling you
ọnwụ na ịnụcha vidio ma orukwu echi gbakwa Ebuka afa ịgbakwa ị na-adụrụ ọzọ ị na-adụrụ ọwụ ụlọ ịjọs na-adụrụ ọzọ ka gị na ndị bloggers kọmasị ọnụ na Facebook jos lakpụrụ onwe gị iko nu anaghị ya na-ekwu since ka m na-agba nkịtị because of ihe fada gwa m sị na m agwazila gị okwu na ọfada ka ewu ma fada na ewu ị chọghị respect ya fada ahụ ewu ị chọghị respect ya ọ na-akwụkwọ oke mmụọ n'otu aka n'ọgbọ ụmụ nwaanyị were ya kpụọ jaize ụmụ nwaanyị abụọ ya aja ị na-ekwufezi okwufe fada nwebe joy ị na-ekwufe ekwufe hapụ Ebuka aka gị na-ewu ofu ebe Ebuka ekwube ekwu ndị ọzọ kwesịrị na-adara gị Ebuka not you gị na-Ebuka believe na the same thing gị na-Ebuka believe na ọkwa ifuru yesterday ebe o jere Ash Wednesday ka ọ na ifrọntụ n'iri ya ifrọntụ n'iri ya gosi na ọpịọ Katọlik ifrọntụ n'iri ya ka ihe gị na ị na-azọ ọ bụrụ ọfara ka ọ bụ nke ahụ fada etere gị ude nsọ onye Chineke gọzifara m afọ nne ka ị na-atajiri ya anya hapụ ndị agaghị ka o zoro gị ike ka ife Ebuka Obi mere unu ọ bụrụ na onye ga-awụ opupụta nri ọ na-ata anụ ọkọ ọ na-eme ka obi gbawa ụlọ ọ tara mpara ọkọ ọ pụrụ ego niile na-abịa ebe a no enjoyment unu ga-eketekwa ihe o I swear that boy mepe ọnụ mechie unu ga-eketekwa ihe hapụ na onye ahụ aka o hapụ na onye ahụ aka somebody na-eme uko Ebuka just common name Ebuka Obi just no simple guy if ya ha na ụmụaka na-agbakọ Ebuka enwe ndị ọ ga-ahụ enwe onye ọ ga-ahụ ndị ga na-asọ n'azụ ndị DSS I swear onwe onye ọ ga-ahụ ego ka ọ makwu ha ego ka ọ na-amanyewu ha ego ka ịmadụ guy na-spend each short every week ị na-eji ama gị ya ọ bịa nwee ọwụ na eke ya mma ọwụ na eke ya nyere ndị mmadụ aka ọwụ na eke ya nyere ndị ogbenye aka biko hapụrụ aga ya aka ọ ụdị ihe ka ọ na-awe gwagide mmadụ onye a nwere ike pụzi atọfụ ihe ọ na-emebu ọsọ ebe ọ na ndị mmadụ alaghị ihe ọma ka ọ hapụzi ime ihe ọma Ebuka kpọchie obi hapụ ndị ọ na-ehepụ ị gaghị ihepụ ha fara nwebe joy Ebuka kpọchie obi hapụ ego ọ na-eke n'ụlọ ụka na ndị ọ na-ehepụ ma ndị ọ na-azụ na skuulu ma ndị ọ na-ehepụ n'ụlọ ọgwụ ya ị gaghị ime ya ị gaghị ime ya ke ụdị ihe dị ya fada biko rie adụdụ onwe gị biko eji Chineke ayọ gị rie adụdụ onwe gị ọnwụ na alọbụla agụ na-akpọ gị ife a jee zaa alọbụla agụ ọ bụ na ọ na-abụna bikọs ị naghị ekwu okwu ka fada egigide m okwu ikwuru tata chọọ ịfachi ntị m afachi ị naghị ekwu ka fada ehu somebody na belivuru ihe i belivuru ana m afụkwa ka ị na-ebugharị sakramenti n'ụlọ ụka gị na-asị ndị mmụọ ọjọọ na ị na-achụ ndị mmụọ ọjọọ the same person a na-achụkwa ndị mmụọ ọjọọ ka ị si achụ aka akwa alaeze imegide alaeze ibe ya ka ị na-eji atakụrụ kpọwa mbaka na-enwe mbaka na-akpọ mbaka afa Ebuka bịa kpọọ mbaka afa ị na-akpọ mbaka afa ka ị wee kụkọ isi ha na-abụ na-asị ndị na-abịa ụka Ebuka ọsọ ikwugide ya egwu nwanne echi ọsọ mkpụrụ anya gị na-abụ dapụta n'ala Ebuka ka gị na-enwe ndị mmadụ ka gị na-abịa azụrụ nwa na ụlọ ụka Ebuka ọsọ ikwugide ebepụ gị ire gị anyị ji egwu ya ndị mmadụ ka gị na-abịa ọdọreshọn ọsọ ikwugide ya imi gị adapụ n'ala ndị mmadụ ka gị na-abịa Zion ka ihe eritere n'anya ọkụ fezienu Mathias fada nwebe joy fezienu Mathias ka ọ na ịdị anụ ife ọ na-agwa unu ịdị afụ ihe ọ na-agwụ ndị Kristian niile ịdị afụ ọ na-akpọkwu afa na-asị ndị fada wuwu nchi na ndị fada wu ndị ori ogbuole ka ikwugoro okwu ya nke okwu pụgoro mbọsị a enweghị ikwu gbasara ya kwuo n'okwu ịchọ inwe trafik maka ama nọ trafik ị na-achọ sisi ahụ ọ na-ahụ ikwu ha na ndị blọga reply ya gị ikwu ha na ndị blọga reply ya gị everyday ị na-ekwuzi okwu maka ya na-ahụ ịpụtara ị na-afụrụ kọmentị na ọkụ onye ọzọ ị na-achọ
imekọtara ebe nwe ị na-akụzi ihe sọsọ 2 comment ka ị na-eme ma imecha ọdịreshọn gị ataisi 3 comment ataisi imekọta ime nwe 10 comment. ihe ị na-achọ kịta ka ị nwee trafik ọgwụ ịchọrọ inwe trafik bido kọma mata ya sọ na inwe trafik ọ ya bụ onye na-ekwujọ gị Ebuka enweghị ejikọ gị na if na ọmadị na ịnọ Ebuka Obi enweghị dị ọmadị na ịnọ Ebuka Obi ama na ị na-eme exist Ebuka Obi ama ọkwa na ị na-eme exist ịpụta fụcha na ihe niile anyị na-akọ na ọsọ ndị blaga ka gị na na-akọ ọnụ danwa mmadụ enwe mechabeghị ihe dị arịa onwe na-efe ọ na-afụ ụzọ ihe onye ma ọ na-anapụta from room ya akwụchi na n'iru ọ na-enwe time from altar to altar from altar to altar from altar church to altar yard onye na-enwe time iri nri ka ị na-aga achara gị na ya na-akọ ọnụ kwado onwe gị gwụlakpuo ọ ndị fara ndị ọzọ ka ị na-awụ n'ala ka agbasite ya ndị fara ndị ọzọ ka ị jọs na-awụ tọkọcha na ịmụ ihe ị na-ekwu ndị fara ndị ọzọ ka ị na-eme ihere n'iru onwe ka ịmụ ị na-ekwu ife ihe niile efiri ị na-agwa Ebuka onwe ka ị na-awụ n'ala wuti ndị fara ndị ọzọ enwere mere nọ tatọ na asịlịgoro ife na akọ ngaze n'ụlọ ụka ihe na onwe m na-eme m mana ọsọ n'isi gị ka ọ ya ada ọsọ kịta a na-agbanwe ọsọ onye n'isi ya nke ọbụla ikwute n'isi gị ị na-awụ ndị fara ndị ọzọ n'ala biko ya nkelego ndị fans m biko ọsọ iwe na-ewe ma ekwezi m akụ kọmentị biko ya nkele ndị fans m n'ebe a Chioma Chukwuemeka ana m ekele ụnụ biko ọnwụ na ị na-ebe a write something ka m kelee gị wee lagbu aja I want to close ịghọtago ọnwụ na ị na-ebe a gosi na ị na-ebe a say something I want to close let me ka m kpọọ gị afa ka i buru ngozi gị na-aga aga I want to close because ekwugo m ka ọ dị m n'obi ekwubugo m ihe a na-ewe m iwe n'obi Chioma Chukwu ka Nuela Anechukwu ana m ekele gị nne m nne nna Bright ana m ekele gị Kate Oli ana m ekele gị comment let me see you and I want to close comment let me hear you ndị ọma Ogbonna Paul ndị ọma Nwachukwu Ife na-eje ndị ọma Chukwu God bless you Ugochukwu Eze Udogu God bless you Lolo Umanọka God bless you Great Okwuego God bless you Henry Dixon God bless you Chioma Chukwuemeka God bless you also gị n'ebe a ma ewu fast ma ewu fast you must be blessed this night you must be blessed ịghọtago Nnamdi Ukwu God bless you Lola Umaka Lola ị na-asa dịkwa ka this Umaka na-asa dịkwa ka agụata person gbara ya dịba Chioma Chukwuka daalụnụ Esther Mbanude daalụnụ Ifedugo ana m ekele God bless you Ife Diogo na nka okay nwanne m God bless you Noela Enechukwu God bless you Bosco Nenye God bless you Great Okwuego God bless you Oli Lily God bless you Blessing Wisdom God bless you ana m ekele niile Don CE ume a dị ka ọsaịdị anyị because ndị agọtara azọta ume wee Ọnụọra Uche Roland God bless you oke a sịkwa m lọl ume aka abụ lọ saịdị a unu bi n'ụga wee ofe ihe apụ maka abịa kewa anyị si n'ụlọ nọ Nnewi South anyị niile wee ofe apụ ha Chioma Chukwuemeka God bless you Chukwuebuka my nonsense Stanley God bless you and remain blessed ọga kọmentị ya ka mgbe ọ ga-afa ọrụ mgbadụ mgbọ anaghị afa pụọ n'ebe ị na-azụ anyị echi niile something must happen ịghọtago ịchọ jiri ndị mụ na ha na-ebe so okwu ha na ọ ga-eme ịghọtago ọ ga-eme na ndụ gị ihe ọra wụ ihe ị na-achọ ga-emerịrị so I want to leave now if you want to comment let me call your name if I call your name you are blessed because onye kwere chi ya kwere Nweze Noble God bless you okay Ugochukwu Eze Dugo God bless you